Egwu a na-agụ ugbu a ngwa commander my umbrella baby commander my umbrella owite sawa gị yo commander my umbrella agụgụ wa gị yo commander my umbrella ịchọ ịmụ amụ commander my umbrella ihe ọbụla na-agụ gị commander my umbrella ngwa were nwayọọ na-abata n'umbrella mmiri ozizo na-ezo ebe ị nọ ya mmiri ozizo nke ọbụla were nwayọọ na-abata na nganga umbrella na Hot 93.3 FM o ruokwa ka ọ na-elu anyị amalitego let us go there ngwa onye ọbụla amalite let us gbawa egwu maka commander my n'ogenede nganga igwere dochego bekee gị jeje mbe gị anyị ise gị ji abịa ezigbo mgbada mkpara Lagos nwanne m nwoke nwanne m nwaanyị anọgo m under my umbrella kwe maka ose adị na anyị ma na nna nọ under my umbrella gị nwa ga-anọkwa ebe ị nọ nọkwa under your umbrella kwa we ya nọ under umbrella nganga igwe wee na-eme gịnị na-eje ọfụma silili welele ngwa na let us go there ihe onye ọbụla ebe nọ n'ụlọ ị nọ n'ahịa ị nọ n'ụzọ ebe ọbụla ị nọ nke ị ga-amagodo amawo n'ego bekee na-asị gị ehihie ọma sọ ya adọ ego ilu nke ikpeazụ bezdo na ebe ahụ ngị nwa na-enweta ya woto bayasị ide baya gbagababa ife niile ngị nwa chọọ n'elu ụwa n'ime Hot 93.3 FM anyị adịrị bụ na Lagos sọsọ n'ebe a ka ị ga-enweta every Tuesday Thursday anyị na-adọ ilu nke ikpeazụ Saturday anyị abịa gbazuolu gị ya based on food dosage for the week ngị nwere obi ahụ kaba anyị abatago one ahụ ngị nwa si achị ya mpa don't touch that don't touch the dial let us move it fast ka ihe na-eme na Anambra State nwiyo ka ihe na-eme na Anambra State nwanne nke na-eme na n'ime Anambra State na-abụ na onye ọbụla na-eme yawo onye ọbụla na-eme woto onye ọbụla na-eme zampo ịnụnugo dị ya before zampo ya ezi ha na-eme popompom no nke abayasị de nke ikpeazụ President na ngị nwa na-aga ichili shu gị na-abụ n'aka m etilala oyomas gese ngị wee tichapụ ya bayasị de ozugbo mana nke na-eme na Anambra State na-ewutere nne ọ na-ewute maka na ihe ọbụla mere ofu anya emetụgo anya nke ọzọ enwere ike asị na Anambra State ka ọkụ na-enwu kịta anụwa mana anyị Igbo niile ka ọ na-emetụta ọ bụ na icheta na ngwụcha izu ụka gara aga ka aka na-achị Anambra State bụ Chief Willie Mmadụabụrọchukwu Obianọ pụtara wee sị na ọ na-esi anọ n'ụlọ kwa Mọnde ọbụla bụzi ihe iwe na ọ na-ewutiere nne andị na ọchịchị ya ama nnọkwe ka ndị mmadụ na-anọ n'ụlọ na-ata ahụhụ o wee kpọkuo ndị niile nwe banks na Anambra State nakwa ndị nwegasị financial institution ebe a na-etinye ego na ebe a na-ewere ego na ndị isi afịa niile o wee sị na bido Mọnde izu ụka anụ nwaanyị nọ na ya bụ ụnyaahụ gara aga yesterday na bankị ọbụla na-eme elo for operation ụnyaahụ na ya ga-short bankị ahụ down na financial institution ọbụla na-eme elo na ya ga-analụ ha license na Anambra State operate na Anambra State na ya ga-analụ ya short ya down wee sị ndị Anambra State na onye ọbụla pụta zoba afịa jebe ọrụ na gọọmenti ya na njikọ aka ha na ndị polisi civil defense navy na army ga na-eme patrol ụbọchị Mọnde nakwazi ụbọchị ọbụla onye ọbụla sisi nọdụ n'ụlọ berụ sọsọ ụbọchị public holidays o wee luo ụnyaahụ aka na-achị steeti Anambra State wee duru ndị amị buru patrol gagharịa n'ebe niile gbaa mbọ bakwuo mana bankị dị iche iche iji wee hụ na ndị mmadụ na-azụ ahịa na bankị na-alụ ọrụ ka o mesịrị nke a ụnyaahụ dịka a ga-asị na otigo ndị mmadụ aka na obi esigo ndị mmadụ ike o wee pụtakwa wee sị na tata bụ Tuesday na onye anọ na n'ụlọ na onye ọbụla pụta ilo mana ụnyaahụ ebe niile jụrụ oyi onwelo nsogbu enwe mana tatazi gọvanọ apụtara ilo ndị ọrụ nchekwa dịka ya sị na-afụtarụ ha anya ka o si wee gbatakwụrụ kịta a na-agba egbe tupu anyị abata ebe anụwa rịpọtụ anyị nwetara bụ na a na-agba egbe na ọsọ na-eme n'ọpa Iweka mana ọ nwee egwuregwu si na ọsọ na-agba n'ọpa Iweka ayiye eke na-efi anụwa n'ụtụtụ tata ọsọ na-agba n'ọpa Iweka ụnyaahụ ka ọ dịkwa na Neni Junction dị na Anịọcha na Anambra Steeti ebe ndị omekome na ndị ji egbe round up ndị na-aga n'ụzọ about 2 motorcycle na ofu bọs ndị mmadụ ji eme transport amụnyere ya ọkụ na Neni ka ewe maka na ịgwa gị na ebe ọbụla ọ metụtara nwa afọ Igbo ma ọ na-eme n'ala Igbo ma ọ na-eme ihe ọbụla gbasara ndị Igbo na Naịjirịa n'ala anyị bụ Naịjirịa anyị ga-ebubata ya n'ime nganga maka na nganga bụ nke ndị Igbo n'ọla anya ya n'ọrụ ndị Igbo dịka nsi wee na-akọ akụkọ ahụ tupu anyị wee jee lechara ahịa n'ime nganga ka m na-agwa anyị na Anambra Steeti ka ọtụtụ ihe na-eme kịta anụwa otu aka nkwazi na Nnewi ka otu nwoke na-aga n'ụzọ wee fụ ebe enwere road block wee lituo n'ụgbọala ya ka o jee buya ya ka
o je bupụ ya n'ụzọ ka o nwee ike ịgafe. Ndị omekome ndị ụmụazị ya amalụ ndị ha bụ pụtakwa wee welu mma sụkasịbịa ya n'alụ, mana ka Chukwu si eme ebere nwoke ahụ bujere onwe ya n'ụlọ ọgwụ ebe ọ na-analụ tritmenti kịta. Anyị ọzọ anyị na-anụkwa bụ na ụkọchukwu ụka Katọlik n'Ọka Diocese na-anatakwa morning mass. Ndị omekome anụnwa a na-ekwu wee jidekwu ya wakpo ya tibie ihe si ya kedu ihe ọ na-eme n'iro. Nke anụnwa bụ na o si gbatakwuru na Anambra steeti kịta anụnwa. Anyị ka na-ayọkwa ndị ọnụ na-eru n'okwu ọkachasị aka na-achị Anambra steeti bụ onye bụ chief security na steeti ahụ ka ọ dododo tinye ya ọnụ ka amalụ ndị na-eme ihe niile anụnwa, malụkwazie ka ga-esi wee dozie okwu, malụ ka ga-esi wee kwa nwaanyị ukwu wara maka na ka nhapụgodi ebe ahụ. Icheta na mgbe mbụ mgbe anyị bịara n'ime ka ewe nọ na-asị ndị be anyị onye ọbụla ma nke ọma ya na-eme si mewe nke ọma anwa ka a ghara inye ndị Igbo aha ọjọọ. Ya ihe m kwuru mgbe gara aga ka na-ekwukwe ya biko, maka ọ na-adị mma isi na onwe ihe na-eme mmadụ na-anya afọ ihe anwa onwe ike isi na ihe anyị na-eme ewe ihe ọma. Ọkwa ịghọta ebe okwu m na-eje. Ngwanasị ka m hapụ ya ebe anwa ka m jee n'ime Imo steeti na ala Owerri. Na nke na-eme n'ime Imo steeti na ala Owerri gbasara ndị be anyị bụ na Hope Uzodimma, ya onye na-achị ọnwa Oyoko, onye na-achị n'Imo steeti apụtagosi nụnụ gị ha na-akpọ wicked laugh a na-afụ ukwu eze mmadụ si na-eme agwa gị nke wee eziokwu. Ọ bụrụ na o nwego mgbe iji wee zuru ihe ndị Imo steeti akpọrọ ya ala ndị mmadụ ma ala nke gọọmenti ma ụlọ ma ihe ọbụla wụ nke gọọmenti n'Imo steeti asị na izuru ya ezu, mana o nwere ka iji wee mee ihe aka azụ wee were ihe anwa asị na ọ gị nwezie si chebiri ndị ọkpụpụtara na ọkpụpụtago ndị mmadụ ga-abịa nara gị ihe anwa maka na ihe nke anwa abụrụ nke gị. Yes, Hope Uzodimma sị na ọ chọpụtago ndị ga-anara ihe niile wụ ihe ndị Imo steeti ma onye ọbụla nọgoro na gọọmenti mgbe gara aga ya ndị chebugoro achị. Yes, maka nche nọ ndị a na-ama aka ma ndị mmadụ sef ndị na-ama aka akpa dị involve. Onye ọbụla isi wee nọdụ nọ n'Imo steeti were ihe na-awụrọ nke gị wee ihe bụ nke ndị Imo steeti bụ nke ndị gọọmenti. Wicked laugh na ọ na-eche na ndị agha apụta nara gị ihe anwa ozugbo ka isi wee nara ihe anwa chee na iwe gị nọ nke gị na ha na-abịa nara gị ihe ndị a ka onye si n'ọnụ ya na-apụta agbụ Paul ihe a na-ayọ bụ onye isi ndị midia n'Imo steeti na-ekwu si na ọha ka ha na-eme na ha emego ya na enwe pepa ọcha nke ndị bekee kpọrọ white paper na-ekwu maka ala na ihe nwe ndị Imo steeti nwere ndị mmadụ pụtagoro jiri ụzọ na-adịrọ mma wee nara ya wee zuru ihe a sị na nke ha na-asị ndị a niile ma ị nọ na gọọmenti ugbu a ma ị nọrọ na gọọmenti onye ọbụla isi wee nọdụ ijiri ihe wu ndị Imo steeti chere ndị a na ha na-abịa nara gị ihe ndị a. Ka m sikwa n'ebe a wee baa n'ebe ndị ụmụaka nọ na-ede WAEC. Nke a na-emekwa n'isem Imo steeti kwa ebe ha nọ na-ede exam asị na ndị mmadụ ndị chi egbe baa n'ụlọ akwụkwọ ha wee chụọ ha ọsọ nke a karịrị marathon na ọsọ mere mgbe anwa onwe onye na-adị ekwekwa ọsọ ga-eme ugbu a na ha baa n'ụlọ akwụkwọ si onye ọbụla na-ede ihe ọbụla ọ na-ede ngwa si buru akpa gị buru bairo gị buru pepa gị ụla lawa ịchọ ịdị ndụ echi niile ngwa si ụla lawazie ka ha bara ha bido gbawazie egbe n'ime ụlọ akwụkwọ anwa na-agba egbe n'ihe ahụ na-eme ihe 2x2 ndị ụlọ akwụkwọ ma ticha ma supervisor ma inspector kwesịrị na-eme inspect Olympic standard ụlọ akwụkwọ onye ọbụla ọsọ ga-eme maka na ndụ bụ isi na ọ bụ onye dị ndụ ga-ede exam, onye dị ndụ ga-akụzi ụmụ ụlọ akwụkwọ, onye dị ndụ ga-eme supervision. Ihe ndị a na-abụ na-eme n'Imo steeti si na mgbasa ndị be anyị ma agwa unu ka o si na-eje n'Imo steeti ebe a ka anyị ga-awụsa ya maka taa ihe anyị ga-akpa bụ ihe dị very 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 important mkpa. Ọwụ ndị na-ekwu mgbe enwe nke a na-asị importantest. It is mapwood. Nke a wee importantest anọ ọ dị mkpa na anyị ga-akpa maka ya maka ebe onye na-alụ ebe anwa ebe onye na-eri ka o si alụ ka anyị mere obi ego ego gị. Yes, no.
ebe onye na-elu ka ọ na-elie ka otu Igbo na Flavor egwu anyị na-agụ ka anyị jelie ka anyị jebe n'ubi ego ebe ife dị mma si abịa ka anyị jebe n'ubi ego ka anyị jebe n'ubi ego anyị na-abịa nganga Igbo ha na-enwerịrị ego ha na-anara n'ụmụ ihe azụmahịa yes let me put it that way azụmahịa na-azụ na steeti ha emeche ewere part of it ma ọ wụ nke kachasị wee nye gọọmenti etiti ị na-aghọta now okay now o nwere ihe merenụ court nọ high court ka appeal court ka a na-akpọ ya nọ na Port Harcourt pụtara n'ihe a nyocha ya si na o nwee ka o si wee dị na ndị Federal Inland Revenue ya ndị ka mkpa ya ndị na-anara ego n'aka ndị steeti a on behalf of gọọmenti etiti na ha si ha narazi ego a ọzọ ka steeti ọbụla na-ana ego ọbụla ha ji biznes ọbụla ha mere n'ime steeti ha ego ọbụla ha na 1 naira 2 naira 5 naira 10 naira si ha nwa narazi ego a mewezie ihe gbasara ihe ọbụla ha chọrọ iji ego ahụ wee mee ka kọtụ a kwuchere ha nke izizi malitere ọrụ n'ihe kọtụ kwuru bụ gọọmenti Port Harcourt Rivers ya na wee sị na malite ugbu a na ha nwa ga na-anarazi ego ọbụla ha rụtara n'ime steeti ha maka na o nwee ihe mere na ha pụtara na June were ego ọ dịkọsi nọ 5 points accuracy dị very important ma chọpụta ihe depụta okay na-enye ebe a ọ sị nọ ha nyere 15.1 billion naira ka ha nyere federal gọọmenti na federal gọọmenti pụtara n'ime 15.1 billion naira nwa wee 4.7 wee nye Wike na ndị ebe ya si unu were nke a wee mee ihe soro unu now apụta si na n'ime ọnwa June anwakwa ka Kano steeti nyere gọọmenti 2.8 billion n'ime 2.8 billion a gọọmenti etiti wee kwa the same 2.8 billion wee nye Kano si Kano were ihe a ego a 2.8 billion a mewe ihe so gị now Wike wee na-eti n'oke olu na ihe a wụrọ judgment nke awụrụ ezigbo ya na ọ dị ka na-emegide ụfọdụ ndị emenyere ụfọdụ ndị na o mere na ya nwa ga-esokwa ihe kọtụ kwuru na malitezi ugbu a na ọ saịnị go silie ebe anya ka na akwụkwọ si ego ọbụla ha na-enweta n'ime Rivers na ọha nwa ga na-erizi makwa na ọha nwa ga-ewezi ya ọsọ ha enye gọọmenti etiti ma ọsọ kwanụ ha ka ọ nakwa na-eme Lagos steeti gọọmenti apatakwa na-eso ụkpụrụ ụzọ a benyekwa ka na akwụkwọ following assembly ndị Lagos steeti House of Assembly ndị Lagos steeti ma House of Assembly ndị Rivers ụfọdụ ndị ọzọ ka na-enyochakwa ya mana onwe ndị na-aba mba na-asị ime ụdịrị ihe a na ọ dịzi gị na-awụzi your brother's keeper ọkweghị na water now ụfọdụ ndị na-asị na ọ dị mma ụfọdụ ndị na-asị na ọ dịrọ mma nwiyo ka isi na-afụta ihe a ma ọ nadati na o nwere ihe ọzọ ị nụrụ maka VAT a the main bụ na mụnwa na-ekwuchagodi ilu ndị gọvanọ na-agbapụtago na wee sị na onye ọbụla ya aza afa nne ya hoo ha ịghọtago na bikos na iche eke ya ọfụma na onwere ya pụtala uwe ya ibie na ata for you na ịghọtago na and ya mere ụfọdụ steeti na onye ọbụla anọdozie every end of the month a ebula akpa Ghana must go jebe Abuja ka eweta ego na FAC Federal Allocation Commission ego ya eji wee na-alụ ọla every month ifu na ụfọdụ steeti dịzi less concern onwere onye ọbụla na-agba mbọ ọtago mana Rivers steeti apụtago wee sị the lot of company dị na Rivers steeti ma oil firms ma ọsịa ma ọsịa na-ewelite ego na-akwụ VAT akwụsịa VAT ha nwere bulukwu ya bujelu federal gọọmenti etinyezie n'ego nke eletere na crude oil na ihe ndị ọzọ wee kezie ya mgbe iji chọpụta na ịghọtago na VAT na-aso n'ihe na-enye ego and the Lagos state gọọmenti bugodi ha nwa bụ highest contributors ịghọtago na abịakwa mana a na-ekenyekwa ha ezigbo ego bayasị dekwa mana ebe mmụọ agbanyela ụkwụ bụ na
ofu ya na-agwa gị now about na steeti ụfọdụ na-apụta ọ dịzie ka ha nọ nkịtị si ka na-eche ka maka na amalụgo na onwe ndị ga-alụpụta ego a ga-eke ọ mgbe iji wee chọpụta olue ha aka. Kogi steeti gọvanọ bụ Alhaji Yaya Bello apụtago wee sị na gọvanọ Nyesom Wike na obi ajọọ gị na ngwa bụkwa onye obi lewa na ọmakwa na Igbo obi apaiwa president onye obi akpọ wọtago na mana ọmazị na Nyesom Wike bụ onye obi akpọ local gọọmenti na Rivers steeti. Wisdom. Ọkwa ya nwapụta onwe mgbe ofu onye pụtara sị na a na-ekpe ekpere 2023 ka enwetakwa onye obiọma dịka ọkwa ya nwapụtakwa sị mgbe onye na-ekwu nke a bụ gọvanọ Umahi ọ bụkwa ya mba ana m ekwu maka ịkpọgo n'aha onye kwuru ihe mana asị m na onwe onye ọzọ pụtakwa mụọ amụsị na amakwa ihe a na-alụ ihe a niile ewu pakeji na-eji na pakeji ụfọdụ ndị so ọ mara na Nyesom Wike ịma na lokal gọọmenti Nyesom Wike si na Rivers steeti ihe dị lokal gọọmenti afịa bụ obi akpọ lokal gọọmenti in Rivers steeti so the man nwegodila obi akpọ na enorm ịghọtago na nyanwa afọ ilu mmadụ anya now gọvanọ Yaya Bello Kogi steeti apụtago wee sị na ọ bụrụ na federal gọọmenti nabata VAT anụnwa n'oru court judgment anụnwa Rivers State High Court nye n'ihe omine bụ na over 20 states na Nigeria na agụụ ga-egbu ha because na ọ bụzi ego na-ekete ka ha ga na-ekete so na sinekwa ya ọfụma na ọkwawa Nigeria ka anọ bring your brother's keeper na onye nwere nyanye onye nyanyekwa ọzọ ghọtago na so nya ka mana Wike si ya na eme anya Wike ekwugo na 30th of this month na company ọbụla na-akwụnyelụ VAT n'ime akaụntụ Rivers State Government na ya ga-eclose the company down. Company ọbụla nọ n'ime Rivers na-akwụnye ego n'ime Rivers account si na ọ na-akwụnye ebe ọzọ ya ga-akụ ha ọjọbọ ngwanụ carry your bag and go n'ọjọbọ then mana ebe okwu nọ wee dị na bụ na Federal Inland Revenue apụtago that's FRS apụtago wee sị na company ọbụla nọ na Nigeria na unu ege na ntị na judgment enwetara na Rivers State na ha emeghị ya appeal in fact no Supreme Court ka ya enye the final judgment ikwuzi na steeti adị eligible na VAT so na month ugokwa na sekwunyekwa ụgwọ na federal government na akpa federal government ịma na asị na obodo adị mma bụ uru ndị nze ụfọdụ company apụtago wee sị ebe ọ bụ na anyị dịzi confuse onye a ga-akwụnyere ụgwọ n'ihe mere ya bụ na Supreme Court erulo na-enwezi onye anyị ga-akwụnye dị ụgwọ fat na anyị ga na-eligodi anyị zụta ya ejidegodi chere anyị nweta judgment ka ọ ghara ebe anyị kwụnye na akpa nda confusion dị makwa na steeti na-asị kwụnyezie anyị ụgwọ maka anyị nọ n'ime steeti anyị alụ ọlụ federal gọọmenti a na-asị na ọ wụrụ otu anwa na unu ga na-akwụta ụgwọ a n'ime federal gọọmenti akaụntụ ndị na-akwụzi ụgwọ akwụ adịzie confused mana nke anyị na-ajụ nke kachasị mkpa anyị na-ajụ n'ajụjụ a niile ewu maka na asị ebe onye na-alụ ka o si eli ka onye kwesịrị na-ekete oke karịsị chetakwa na mgbe Wike ga-ekwu okwu na ọ sị na ha kwuru 15.1 billion naira kwụnye na akaụntụ ndị federal gọọmenti mana ka apụta a na-enye ha 4.1 n'ime 15 point ndị Kano wee kwụọ 2.8 ewere 2.8 a niile wee nye Kano si ije wezie mewe ihe sọrọ unu ajụjụ anyị na-ajụzi ewu ka onye kwesịrị na-erikarị n'ime ego a na-enweta n'ime steeti ọbụla ma ndị na-akwụnye ma ndị si aka akwụnye na ma nke kachasị mkpa awụ ka onye kwesịrị na-erikarị gọọmenti etiti ka ndị steeti kwesịrị na-erikarị n'ego ha na ọ dị ka ị na-alụlụ ọgaga ọrụ asị mana kweshọn ị na-ajụ na Abuchi ya takwa restructuring maka na onye constitution Nigeria si wee dị kịta na all power centered na federal government. I'm telling you. Mana a na-achọzi ebe ọ bụ na nwe ewu ekwela eje afịa na a ga-adọkpụ ya adọkpụ by fire by force kpụjie na ọmụ afịa lee ya maka na ọ bụ na otego etibe mkpụsị restructure Nigeria ka steeti ọbụla nwee control of resources dị na steeti ha mana ọ na-ọdụ every 4 years ewele ya mee campaign unu memo restructure ala 6 months and 2 weeks very restructuring ozugbo ịma ka ọ na-adị ka ụzọ na-adịrọ mma na community ndị mmadụ amalụ ụzọ abịa ala obele ahapụkwa nke fe ọnụ ka o ruo next 4 years blue caterpillar tore down asị no meme elect ọkwa ifuru ụzọ anyị ga-alụ ụzọ ya mee ya ọ na-adị mma nke ọzọ mana emechekwa ihe a na-akọ ihe a na-akọ
08182426591 maka na ị na ebe anwa na-echi itinye ọnụ ihe anyị na-ekwu 08182426591 VAT ka a na-akpa maka ya si ka onye kwesị na-erikeri n'ego a ọ federal government ka steeti. Hello. Ehihie ọma sir. Onye mechine nwunye onye isi boy sir. Ekunere ọkwa ị nọ n'elu ụwa udo nke ihe a na-ekwu taa bụ ihe dị mkpa bụkwana ihe anyị kwesịrị isi ọ n'azụ ụmụ Igbo bụkwana ihe anyị kwesịrị ịdị na-eme abịa n'uche m ihe a bụ ihe ya ebutekwe anyị nidere onye ọbụla nwere nke ya ọma n'uche nke m ihe ọbụla na wetara onye ọbụla jiri emebe na saịdị nke ya abịa na saịdị anyị na Enugu steeti na o nwere sọ n'ime ime obodo anyị ekwesịrị ịdị na-arụ iji ihe nwere ebe ekwesịrị ịdị na-arụrụ anyị ebe mmiri dịgasị mana ekwuo ndị obodo anyị bụ ndị obodo na mpampam ha o nwere ebe e bidoro tụba ego a chọrọ ịgba briji a na-atụ ego a oge m dị obere chigide ego atụ na mpam anwụọ ndị pụtakwara na-atụ ego a atụgide ego atụchakwa na achọrọ ịgba briji nwụọ anọgide ekpote ndị mmadụ from nowhere apụtasị na ndị ahụ ihe ya agbara anyị bijiza na agbara na moto na atkọs na-abata n'ime striti na-aga eburiwe upon today na atụgidere ego atụ ndị ụka asịrị dị mọ na asị ebiri ego amecha asị na gọọmenti na-abịa gọọmenti abịara asị onye nke anyị abịa onye nke abịara mana ọ bụrụ na eme ya anaghị ego ya m na-enwetara n'ebe ha ya were eruba nke ya ịtụrụ na ụmụ ihe anyị na-adị izu ọ bụrụ na inwe lokal gọọmenti aman ihe ọbụla ihe na-eme na saịdị gị lokal gọọmenti aman ihe ama onye ọ bụ na-eme mitin na-eje ejide demand na-ekwe na ihe nwere ihe dị ụta na ihe ka ihe arụrụ ya ndị ihe arụrụ ya ị mara onye na-ejide ọ bụghị nọgide ịnọ ị na-akpọ ihe na ọ bụ na telivishọn ka ị na-afụ ya ma ọ bụ ịnọgide na-anụ afụ ya na pepa n'ebe a na-asị asị ebe na-amara ya ga-arụ ọrụ ihe eke na-asị bụ onye ike na-agafe ịmarụ famili ya nna agụnwa ka anyị kere n'ihe agụnwa kwesịrị ịrụrụ anyị ihe a dele onye ahụ abịara ọ bụ na ọrụ ya izide onye ahụ mana onye ahụ dị problem nwere ọya ka mwa chọrọ ọya ka a na-akpọ ọtọnọmọs. Daalụ nne maazị maka ntụnye nke gị n'ehihie a onye ji ise na isi ụlọ eme da anyị ma tii taa na ahụ dị ha nwere daalụ ezigbo mmadụ ọrụ mmanụ na ịma ka ịpụta taa na ije n'ime ahịa ala ọlụ ere ahịa ka ị nwee ike ịnweta ego nke federal gọọmenti wụ revenue ha na-enweta ya na-esi n'aka ndị steeti niile nọcha n'ime Naijiria onye ọbụla pụta enye federal gọọmenti na nke anyị nwetara n'ime steeti na nke anyị nwetara n'ime steeti si n'ebe anwa wetakwa ego nyekwa ha ego a na-enye ha wu nke ha ji alụ ihe ọbụla kwesịrị ịlụ n'ime steeti ha mana ụfọdụ ndị na-etizi n'oke ọnụ si na anyị na-enyekwa ego buru ibu mana apụta na ego anyị nyere na-enye anyị obere ihe ndị ọzọ apụta enye obere ihe eburu ihe niile i nyere wee nyekwa ndị a si jiri nawazie nke anyị na-ajụzi iwu ke ndị kwesịrị na-erikeri ọ steeti ka federal gọọmenti. Hello. Okay, 08182426591 akara ekwentị anyị ihe anyị ka na-ekwu maka ya wụ VAT value added tax ebe a na-enweta ego chekwa na crude oil ugbu a na ọ dịcha ọnụọma n'ime ahịa and ama m ihe ọzọ ndị Naijiria na-eme ha ji enweta ego. Hello. Corruption. Hello. Ọkwa gị n'ọnụ ka m nụrụ ya. Hello. Ihe ọnụ obodo. Papa onye ọma. Ego bekee. Ehihie ọma sir. Ehihie ọma nọ. Yes sir. No. Afa mbụ nke sere ese ejigbo. Ọ dị mma nna anyị. Keslin no. No. Ihe Rivers State gọvanọ na-ekwu ọ dị n'akwụkwọ onye ọbụla jide ọ ga-emezi every steeti ọbụla adị focus na-atụ ego ga-abara ha na-atụ ego ha ga-eji wee na-edevelopụ obodo ha so ka ahapụ eburu some steeti a na-ekidnap ụmụ akwụkwọ na-eme nke a na-eme nke ọzọ ndụ ọzọ ka ha maa na ha ga-enwekwa ike na-eme ihe ga na-enwetara steeti ego ha ga na-eji na-edevelopụ obodo na-abụghị ihe ọjọọ so ọ dị mma onye ọbụla jide nke o nwetara so ka ndị na anaghị enweta nwezie ike lụpụtawaja kọmpani
nga na-enwetaziri ha ego na steeti ha ka ha nwee ike steeti ọbụla dị mma every steeti ọbụla dị mma ọ ya bụ ihe m chọrọ ịkọntribut. Ị kwuru nke ọma nwoke ọma daalụ chimgozie gị. Yes, ọ ga-adị ka ezinụlọ ụfọdụ ndị apụta na-agba mbọ na-alụ ọrụ ụfọdụ ndị anọ si na obodo na-alụkwa antị na-alụ emechaa eweta ego onye ọbụla elie one family maka ụfọdụ ndị na-eti n'oke olu ya not being your brother's keeper. If you do this, you're not being your brother's keeper. Ọkachasị ndị ugwu Awụsa. So ụfọdụ ndị n'ime ugwu Awụsa na-eti mkpu si ime ihe a ọ dịkwa mma na ọ dịkwa mma na na-ene ya anya na onwe ndị na-ịba n'ime steeti ha nwere ihe niile ha ji alụpụta ihe ha ji eri ine ndị ọzọ nwechi ihe ha na-alụ ha ji eri mana nke ka mkpa nke anyị na-ajụ owu ke onye kwesị na-erikeri maka ị na-alụ ọlụ nwanne m nwoke nwanne m nwaanyị ị ga-eri nu from ebe ị na-alụ ọkwa ya. So ka onye kwesị na-erikeri ọ gọọmenti etiti ka ọ gọọmenti steeti ọ ihe anyị na-ajụ kọndagburu ndị corruption. One and only. No. Gbagagba. Ada Bekee. One and only. Ekene no daalụ. Ai kele kwa mge. Ọ possible n'ikwu ama afọfọ biko yi. Possibility. Menu munu. Asem ka nkwo na ihe wikeku. Ọgaghị na port. Ọ magbuo onwe ya. Ịma na enye mmadụ ọrụ kwesịrị ya onye ahụ amaghị ike. Anyway, na mgbe mmadụ ji wee teta ụla bụ ụtụtụ ya ọ kakwu mma onye ọbụla mebe nke ya onye mebe nke ya efu steeti onye ọbụla enwe ike ọ mana ego akịta anaghị Naịjirịa analụ na Abuja na-eme onye ọbụla adịlezi onwere onye ọ gbasara ihe ma bụ ọnwa bụ ejeje n'alụ mmiri ego onwe ego onye na-atụ ka ọ dị productive aside nke ya abịa na Anambra kịta na ihe ya eme ga-ewepụta karịrị akarị kwe na anụ abịa na Enugu the same thing. So abịa mee ya otu akịta onye ọbụla na-aba nke ya onye ọbụla mmebe nke ya efu ekreti eme ọdị stil n'obodo ma ndị ga-enwere ọrụ steeti ya enwe ọrụ gọọmenti a na-agbazi mbọ onye ọbụla enwe taasị o kwesịrị imere n'isi every month or every week or every day. Efu onye ọbụla adị bizi ọ dị mma ka o si okwu ya n'ọka mma na ọ nwebụ onye kwu na ọmalụ na nwoke ma ya emepe ndị mmadụ anya ụna ya ga-alụzie nne na nke o mere na ya mere ajisi ike na ta ga-ewi na kọt nwere ihe ọzọ daalụ possibility daalụ mana gọọmenti kọt etiti apụtagokwa dịka isi wee kwue court injunction FRS yes si na ihe a na ọma nkwa omume na aka na-ene ya anya na-enyochagodi ihe a kwe wọta. Hello? Hello, good afternoon. Good afternoon, sir. Nwunye ego bekee. Ezigbo mmadụ. No. Ehihie ọma. Yes, sir. Abụ afọ mbala esi Ikorodu akpọ. Alaye no. Afọ ebe alaye? Alloy. Okay, sorry, Alloy. Maka ebi a. Yeah, Alloy. Hotel na try number na. On Saturday like this, you na dey me ya no. Anu ma dey try e put na ya ba. Ebe batago kita. Ebe batago ni. No. Ezigbo ma papa. Egba. Gbasara ihe ka ntinye ọnụ n'ihe unu na-ekwu nnọọ. Gaa n'ilo nwanne. Gbasara ihe unu na-ekwu so ọ dị mma kedu ihe unu na-ekwu ka mma ugodo n'ihe unu na-ekwu biko. Okay, ya anyị na-ajụ na bụ based on na gọvanọ Rivers Steeti ekwugo na ha ama na-akwụzi ewejelu VAT to federal government. Federal government kwuo na otu Supreme Court rule amalụzie ndị ga na-ewelu dị ego na steeti ka federal. Wee na-ajụ tata tupu court rule ke ndị ego anyị akabala ụlọ steeti ka federal. Achịkwa m kwuo n'uche eke nna si na steeti ka ọ ga-akabalụ because na steeti ndị ọbụla kọmpin bụ ihe na-akwụ ụgwọ
Ekwana ebe the company bụ na the state. So o kwesịrị ka dị ego a na-akwụkọ na-aga na federal, o kwesịrị ka ọ bụrụ steeti ka ọ ga na-aba na akpa. So but o nwere ike ha kwesịrị inwe an agreement. Ọkwifugo. So agreement ahụ ga-eme ha nwere percentage ha kwesịrị na-ewegara federal government. Ọ bụghị ego niile ọbụla mbatara na akaụntụ the state. So in fact ego onye ọbụla na-akwụ tax ewere ya wegawa federal government. All steeti kwesịrị na-enye ha their own district. Ọkwụghọtago because ihe anụwa mere ndị other states, some states ha dịzi lazy. Ha just relax ya nọ ka ego bata ha bịa kele every month abịa were allocation, which is all the so no legodo some states now ka njigodo Enugu steeti because abụ m onye Enugu maazị akwụ ma ọ bụrụ na emewe ihe n'aha ka steeti ọbụla na-ete ikike na-ewere the advice. So every month because all the every quarter ka ha na-eme ya anụ every quarter. So that Enugu state now akwụ ma na Enugu some places some ha na ya ọ bụ na all the factories dị na Enugu state na-akwụ Enugu state the advice. Ị ga-afụ some road anaghị alụ na ha ga-ebido lụwa ya because ego ga-adị. Daalụ nne nwoke ọma Aloy ka anyị nyekwu ndị ọzọ. Okay. Ọya unu nọrọ mma biko. Yeah, thank you. Yeah. Ka anyị jebe n'ubi ego ka anyị jebe n'ubi ego. Yes, so imagine na hustle ka o mekee ya. Onye ọbụla na-agba mbọ ịfụ na o nwetara ihe ọ na-achọ. Ihe anyị na-akpa awụ maka VAT and ka ndị steeti na ndị federal government si ekwu maka ya. Hello? Ego bekee ihe ọma. Ihe ọma nwoke dị mma. Ndị ezigbo ya ịsa. Moscow na-akpọ promotion. Moscow. No. Ife unu na-ekwu ihe ọnụ ya ọ bụ uru efucha ọnụ nọ na-abịa ka ebe o siri nri. Ọha mgbe federal gọọmenti nwere nri aka iji na steeti ọbụla ya were ego ọ mụgụ afọ ọmụrụ since ndị ọcha bịara colonize anyị eriri ha dozie steeti ndị ọzọ ahụrụzie kidnapa ka ha kidnap werezie federal gọọmenti edozie steeti ha from another state. Onye a na-azụ afa nne ya na ụbọchị kpatara na ihe rie nke akwụla ọnụ. Hello, na-aga n'iru nna ọma. Ihe chọrọ ikwu na okay. Ọgbahụrụ ihe a na-adịga kpatacha ebugo ya gọọmenti ga-ete ha na-akwara nsọ na anyị ada anụchakwa ihe na-ekwu ọfụma mana daalụ nna ya enwetago ihe na-ekwu. Daalụ nne Moscow. Daalụ nne. Nganga Igbo Radio Show Hot 93.3 FM. Nwanne ọ bụrụ ugbu a ka ị gbanyere redio gị cheta na ọ ka bụ n'ime Nganga Radio Show na-abịalụ gị na Hot 93.3 FM every Tuesday, Thursday na Saturday bụ nke ndị Igbo nwe na Lagos. N'ụbọchị taata ihe anyị na-akpa bụ maka VAT, Value Added Tax. Dịka gọvanọ na-abụ ma gọọmenti steeti na-abụ Lagos steeti na Rivers steeti ebinyego aka n'akwụkwọ wee kwuo ha na anya emenyezi ya gọọmenti etiti. Yes, na onye lụta anya lie, onye alụtalụ ya bụlụ ọnụ. Ọ bụrụ ndị kwuru okwu asị na ọnụ na-eli adịgo committed kama ama ndị committed nke elibe bụlụ ọnụ. Mana owu ga-asakwa ụfọdụ ndị steeti. Ekwu na official report bụ na 20 states ama mfọndụ nwe onwe ha ma ọ bụrụ na ebido mebe ụdị omume ma ọ bụrụ na ebido sobe usoro ma na 20 states nwee ike ibidozi yọba ayịyọ si bịa gbatalụ ha ọsọ. Eburu efere si nyere anyị aka nye na wegodo ka first. All right, 08182426591 08182426591. Ọkụ na-enwu somewhere. Ọwụcha ọkụ dịrị nke anwa o. Aha. Mana ihe anyị na-akwa maka ya VAT, Value Added Tax. Hello.
Hello. Ndị ba ndewo. Ndewo. Onye obodo. Nna ọma papa. Daalụ. Unu mere ọfụma. Afọ m bụ Mpete. Mpete. Esi m ọbalị ndị akpọ. No. Ihe m na-ekwu n'okwu nnukwu, anụ m ife niile ndị unu mere ọfụma. Mana nke m na-ekwu bụ ihe gbasara ndị Igbo anyị. Ife a na-asị nọ every Monday, a na-emechi every Monday IPOB. Ọkwa mana ndị Igbo si na-akpa akpa ewelalụ n'ute. Ịmana 5 governors a make Eastern this thing na. Ịmana fa nwere ike ime ife a ka ọ gaa n'ilu ọfụma. Ọ bụ na fa ya ekwekọrịta. Maka na ọ bụrụ na fa ise ya echikọ isi ọnụ, Anambra, Enugu, Abia, Imo na Ebonyi steeti chikọ isi ọnụ wee kpọkwa IPOB na IPOB a na-ekwu okwu ya bụkwa ofu obodo. Ọkwa na anyị ncha niile dị ife a. Ọkwa na ofu asụ ka anyị na-asụ. Wee kwekọrịta na agreement ka esi wee stọp ife a wee kwụsị ya. Ndị afịa wee mebe. Makwa na nwanne m nwoke nọ ime afịa Amen market na-akpọ m. Ọ bụ na ọ na-akpọ m ọ na-ebe na ndị kọstọm ya na-adịba abịa mbọchị Mọnde abịa ebulu afịa m na onye ọbụla gbasara breki ma ndị na-asụ egwu na ya akwụghị ngwa afịa. Onye na-agwa ya ife a na-emekwa ọka na mmiri ka ọ na-eme. Ịghọtago? Mana ihe na-ekwu bụ ọ bụrụ na anyị ekwekọrịta ka amalụ ka etiti ihe ọnụ ka obi juo ndị oyi wee na-etikwa n'aka ha esi wee Nnamdi Kanu ga-esi wee pụta bikos na ihe a na-agbakwa nne ya nwoke ma a ga-emekwanụ ka o megide onye ọbụla na ọkwanụ ka ọ dị mma ka ọ na-eme. Ghọtago? Ọ bụrụ na 5 gọvanọs anyị etikọ isi ọnụ mee ya ọ ma karịkwadụ 2 days ihe niile a dịchọm. Mana dị ụtọ na onye ọbụla na-eme anyị savis ka asị nọ nke ya makarịsị bikos of ihe ọ na-eche na-aga n'ilu. O nwere ike ọ bụrụ na ọ na-eche ka ọ bụrụ prezidenti echi niile ka a kpọọ ya ezigbo mmadụ. Mana ọ malụ na onye anwa bụ nwoke pụta anụ dipendị ya ndị be ka ndị mmadụ ya asị yes na onye a ka anyị kwesịrị. Ịghọtago? So emere otu a ọ makwa mma. Then ihe gbasara vaasị a na-ekwu okwu ya na ọ bụrụ na a ya eme ya ka steeti ọbụla na-analụ nke ọ makwa anụ mma. Ọ ya eme onye ọbụla ọ na-alụsi ọrụ ike. Youth na-enwere ọrụ enwe ọrụ. Ịghọta? Because na youth na-enwere ọrụ nwe ọrụ a na-alụ ọrụ na-ewepụta akpapụtalụ gọọmenti nkefa onwe isi. Abịazịa gọọmenti nata enwe obele because na na-asị na abịala oduo moto na ndị agbụla na-ele odu moto. O nwere ebe ihe ele odu moto ire ebicha moto gị nwa bụ draiva ịkwụọ kọmishọn maka ekwetara na federal gọọmenti nwe ana niile dị na ndị kọntrị onye ọbụla ma. Ịghọtago? Abịa n'anya onye ọbụla were nke ya enwe pasentaji a na-eche ndị gọọmenti nkefa wee na-enyelụ ndị steeti nke ọzọ na-enwere ka o si wee na-alụsa aka emekwa ihe na ọ ya ama mma and emebi ihe na ihe afụ ndị ya emuvu moshọn na Anambra steeti akịta na wọf ebulataba kọntena ụgbọ abataba. Daalụ nne Mpete nwoke ọma. Daalụ nna ahụ na-eme ọfụma ofensa nkọla. Daalụ ezigbo mmadụ ịgbọrọ ihe ewu na-ata. Daalụ ego bekee mmalakwana efu ya ofu mbọchị na onu ya amakakwanụ. Daalụ so. Thank you. Okay, man, don't worry. My get back. Ana m aṅụ ọnụ unu. Daalụ so. Ihe na-eme amaka daalụ. Ma ọ gbasara ndị Igbo hapụ ya na nganga Igbo a nọrọ n'ime ya na onwe ha ji ya eme. Ma ọ gbasara ndị Igbo ebe ọbụla ndị Igbo nọ ọ gbasatụ ndị Igbo hapụ ya na nganga Igbo ga-aba ebe anwa maka ihe metụ ndị be anyị emetụgo anyị ihe metụrụ anyị emetụgo ndị be anyị ọkwe na aghọta ebe anyị na-eji ugbu a ya mere m ji na-ekwu ụtọ anwa nwunye kịta anụnwa anyị ka na ebe anụnwa ka e nwee official statement bụ nke onye okwupụta okwu ndị IPOB Indigenous People of Biafra bụ Comrade Emma Powerful wepụta o wee kwuo na ka ha kwukwu ya ọzọ na IPOB asịzi onye ọbụla nọba n'ụlọ ha wee na-esizi na ọ na-ewute ha rinne ọkachasị ọ na-esi wee jee ebe ụmụazị na-enene egzam ụnyaahụ wee chụpụ ha mebie ọtụtụ ihe ha wee na-asịzi na ịga n'iru na onye ọbụla ha nwudo
na-emekpa ndị mmadụ arụ ma ọ bụ na-egbochi ndị mmadụ ịpụ na ụlọ jee chụta ihe afọ ga-eri ma ọ bụ ụmụazị na-ede egzam achụpụ ha ma ọ merụọ ha alụ na ha nwa bụ ndị IPOB ga-ememi n'ọnya ahụ. Mana IPOB asị na ọha nwa mere ya ka m na-agwa gị na press statement ha wepụta kịta na-ekwu na aka ha dị ọcha na ha nwa na onwe ha ya akwụkwụzi defendie ndị a na-emegide ndị mmadụ eti ndị mmadụ ihe. That's your sister. Hello. All right, 08182426591. Nganga Igbo nganga eji eje mba nganga eji anyị isi nganga nke ndị be anyị na-ala Lagos anyị nọ n'ime ya. Mkpara Lagos kwasokwa n'ime ya. Si ihe ọbụla anyị na-akpa ebe anyị gaghị enweta ya ebe ọzọ maka ihe niile anyị na-akpa ebe anyị na-ekwu ebe a ihe gbasa ndị Igbo niile. Yes. Hello. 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 Hi. Ifeanyi na-ekwu. Ifeanyi nnọọ. Ifeanyi ka ebe isi anyị si ọbụsị mmeke akpọ ekele m olu na nwa ogele na-ekwule Igbo n'obodo abụ Lagos steeti. Ekele m. Biko m chichi ọnụ bụ ihe a na-asị na ọdọgbu gọvanọ na-achị Port Harcourt steeti Osowoike gọvanọ Osowoike nwa kwuchi ya n'azụ ọfụma maka afọ ndị Igbo na-ata eriwo nnebi anyị maasị Lagos ka eke mmadụ ga-ewere over 15 point something billion kwunye mmadụ ewere 4 point something ya ka o jee hodo steeti ya ọ bụrụ ife dị mma mma kwunyere n'azụ Osowoike uche m dị n'ife ọ na-eme ihe aka m si ka m tinye ọzọ na-amasị m ana m anụ oge a na-ekwu na ọkụ na-agbazi na Anambra ọ bụrụ ka East Side adị achọrọ ndị na-ele akwụkwọ ọ bụrụ ka osi oge a na-ele akwụkwọ ọ bụrụ na aka osidi kezi ife na-emezi so ka gọọmenti etiti abụrụgodo nke ha ndị nwetara 10,000 na gọọmenti na steeti haji achịa ndị nweta 20 haji achịa ka amagodo ife ga-eme ọdụ international airport enwere nke nwere ebe anyị hotel na-agbata enwe nke na-edị n'ebe anyị nwere mmiri ọbụla anyị nwere mmiri biko anyị aka m sika ntinye daalụ first time caller no thank you. Yes sir. All right, daalụ. So ihe ị nọ n'ebe ị nọ chọọ itinye ọnụ ihe anyị na-ekwu maka ya 08182426591 ị na-agbalị isi ụzọ anwa ọ dịka ọkpọchiri akpọchi biko gbaa mbọ baa n'ime WhatsApp nọmba anyị 07080518510 maka ọ ya amasị m mgbe ọbụla anyị na-ekwu maka ihe ọbụla anyị na-ekwu maka ya ị na-agba mbọ iso ofu ụzọ ma ọ naghị ekwe gị osiso iso ebe ọzọ nwee ike itinye ọnụ nwee ike ikwu ihe dị gị n'uche maka ọ na-ewute m ụfọdụ oge anyị pụta nwee ndị na-asị agbalịgo m gbalị ka m nweta unu enweta eme unu si na onwe ụzọ ọzọ ya eso nke a WhatsApp line anyị 07080051850 kenye nọ dị ya ọ dị mma ihe anyị ka na-akpa maka ya wụ VAT taa na nganga Igbo nke na-eme na Lagos nke ndị be anyị ji eme ọnụ na Lagos anyị na-ekwu maka ya wụ ihe sayensị na ịbụ ogene Igbo ogene Igbo na Lagos na mpaghara Lagos ego bekee one and only onye masa ezigbo onye nna ahụ ịbịa Lagos ịbịa gbasara wee dị pịọ ịbịara late taa ịbịara late ka ihe mere ịbịara late agara m ịhụ ọyịm nwaanyị na Mazama oke ọnya ka m ji tuo oge masa ịbịa Lagos ele nke dị na port na nke dị na port wofat so enyi gị nwaanyị emezina mkpọtụ ka anyị na-anụ ihe na-ekwu enyi m nwaanyị emezila mkpọtụ ka mụ na nwunye ha gụrụ ọfụma biko daalụ sọ anyị gwebeke okwuwe ọ ka na-ekwukwa dị ka onye efe mmanụ maka oge anyị mba ana m main road okay mana ihe anyị na-akpa maka ya wụ VAT value added tax nke ndị steeti na ndị federal gọọmenti na-ekwu maka ya ọ steeti kwesịkwa ihe iwere ya na ọwụ federal gọọmenti who dey help na mụ alaikiri ihe Wike mere asị gọvanọ anyị Abia steeti dịka Wike aba ya amalụ mma na
Arịarịa ga-awụ ka Dubai abịa. Ị na-akọwa na bụ ka eme nwee ike transfer ma loan onye na-ese loan ndị na-agba bọọlụ ka a tụọ ya loan. Anyị ga-eme wike swap ọ bịa abịa anyị tụrụ nke abịa gaa Port Harcourt. Mgbe ndị Rivers na-egekwa ntị o. Abịa buru ga-eburu ndị Rivers bịa buru ga-eburu. Rivers na-egekwa gị ntị. A na ihe m kwuga so that anyị ga-eme ya swap so that ozuzu ụmụ Naija Delta pịa anyị ihe. Ọ dị mma nwanne maka oge anyị daalụ nne. Ndị ezigbo ya sọ fichapụ ya kpoto m. All right, bye bye to Akazu. Bye bye to ị na-aka m eli. Bye bye to ị na-eli na-eli kwenu. Nke a ihe na-eme n'ime gọọmenti etiti na ndị steeti ọzọ. Ka njikwa n'obi ego ọzọ. N'ebe kwanụ ka a na-eme na nkịtị ọ ya mere m ji na-asị ebe onye na-alụ ka o si eli biko chetakwa na ị ga na-eso anyị na Instagram, Facebook and okay ga-emechigo Twitter Nganga Igbo ma Nganga Radio okay Lai Mohammed nwetakwa chọọ anyị na Instagram, chọọ anyị na Facebook Nganga Radio bakwa na YouTube anyị nọ dị ya enwetakwa anyị n'ihe ọbụla niile anyị mere na mgbe gara aga ga-enweta anyị and ịchọ anyị na afọ ihe niile anyị na-eme n'ime studio Hot FM NG hotfm.ng/Lagos enweta ihe ọbụla anyị na-eme n'ime studio live and direct. Hello. Alright, 08182426591 ka anyị ma ga-ebukwa ofu oku naanị ofu oku tupu anyị alawa. Okay. I must collect bụ ihe na-eme anyị abịago na njedebe nke taa ihe omume nke taa I must collect ka onye ga-collect or federal government ka state government bụ onye ga-collect nke a unu anụgo n'ihe ndị mmadụ kwuru mana nke ka mkpa nke mma na-ekwusi ike onye ọbụla nke ịma anyị ga na-eme ga-abala gị ulu bala ndị ebe gị ulu bala ndị na-achị ulu bala onye ọbụla ulu nke anwa ka mma na-akwado gị si mewe mesi ike mana ịmara nke dị ọjọọ dịka ndị na-apụta sị na anyị na-aba ihe ọjọọ ọgụ mana ọha nwa ka eme ihe ọjọọ si wepụ aka enwe n'ime ofe okwewọta ego bekee gị ji eje mbe gị ji anya isi ego ji abịa ezigbo mba biko na-eme nke ọma onye mfụlọta awụ Tuesday wụ 14th of September 2022 onye nwe ụlọ anya nabago 2021 biko gbaa mbọ fast forwarding ka mfụ gị na Thursday ọzọ wụ gaw 16th of September 2021 ngwanụ Thursday anyị ga-atụ down ọzọ. Nganga Igbo.